ụwa bụ ndị n'ọchị ndị na-akwa. Look at this woman. Ọ na-ebe akwa na social media na Chris Okafor chọrọ ịlapịa jee n'onye ọzọ and ọ na-akọrọ anyị ya ka anyị bịa gbowe ọgụ. Ọ sị na fabido since 2017 wee bere nya bụ okwe. Ibi sef na ọ lụchara di Chris Okafor according to ife ya gbara ekwu si anya pụtara di ya. Do you understand me? Ịgbara ọya ahụ anyị pụtara ekwu na ụmụ nwaanyị nwere brain ọkụkọ nwere asị na anyị na-akpalife akpali. Ịnọ na di pastọ gwa gị pụtara di ịgba ata. Now, I make if I jot some things down. Also that after destroying her life. Do you understand what I'm saying? We don't know what can actually second hand. So your bag put the mumu put that again up on a book when I service engine. When I was on, I was also corner Quebec also on a work my Calichana church. Yeah, was also so cargo to that one. Then the next one also that now Chris uselessly his life. The third one was that yeah, she cannot prove juju. I don't know, yeah, but you used to wear but you understand me. I don't know the Chris Okafor when I got like when you okay to do spirituality, also no, she cannot prove it. Do you understand me? So if you know whatever you cannot prove, other amazes. So another one was also now after the whole sequaswa, after seke. After multiple Igbo. Do you understand me? So another one also that na kedu onye nwa Chris na-achọ ka ọ hapụrụ onye nwa bụ ụmụana kịta. So then the other one also that na Chris promise again marriage ebe a ka Chris ya nọkwa dakwa ya ọkwa na Chris na promise marriage mechala pịa jekwe settle ya. Do you understand me? Na ndị Igbo si n'ụkọ na akpara akpa bụ isi ka eji ekwu ya. So ifu that na ụmụ nwaanyị enwere uche. Ifuru nwaanyị ọbụla na-akpọ daddy na-akpọ man of God daddy, zeeli etu esi ezere ọkụ. Nwaanyị ọbụla gịnị ya na-abụ na-emekọ ife today nọ into ministry nwere pastọ ọ na-ene anya na ọnyanwụ model ya wee hapụzi ya daddy ihe na ya na-akpụ ya daddy gbafele ebe nwaanyị afọ nọ ka emesịa.